Diri Chineke mae, kama otu ya. Odiri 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 Chineke mae, kama otu ya. Ihe dị mma ka ọ na-eme ịdị mma ka ọ na-eme nwa dị mma ka ọ na-eme aka m ahụtụ ya ọbụbe m ụzọ mere m azụ onye mụta na-eme chi o duru ụmụ na-agaghị aka m ahụtụ ya ọ na-emere m karịa nne m ọ na-eme karịa nna m ihe dị mma ka ọ na-eme aka m ahụtụ ya Odiri Chineke mae, aka m ahụtụ ya Odiri Chineke mae, aka m ahụtụ ya ị nọ n'ọnọdụ dị ala iso na ndị bụ na-akpọsara ma na-esi elelele ndị a na-akpagbu ndị a na-anara oke ha ndị a na-eme akanya dị iche iche asị nwanne emezina ma chi nke a na-ekwu maka ya bụ chi nke nna nna anyị ha chi nke mgbe ochie ọnya ka na-ekwu maka ya chegharịa ma chigharịkwa ọ bụ chi nke ala nna gị ndị nna nna anyị ha ga-amụgoro gị ọ bụ ndị nna nna gị ha iso gwara na ndị eriri eri ndị ga-asị na ndị nna nna ha bụ ekwensu na ha bụ ndị ajọ mmadụ mana ha na-akpọkwu chi na ndị nna nna nke ndị mba ọzọ ka nkọrọ okwu ihe eji wee mụta ihe etu ihe na-agba mbọ taa maka ọdịmma na agamnihu nke ezinụlọ gị ibu ọrụ na-agba mbọ maka ọdịmma nke ụmụ gị kedu ka ọ ga-esi wee kweme na oge na-adịghị anya maybe next 100 years otu narị ịbụzie ndị nna nna maka mụ na gị in next 100 years otu narị afọ na-abịa n'iru mụ na gị ga-esokwara ndị nna nna kedu ka ọ ga-esi wee dị gị ma ọ bụrụ na ụmụ ga-etolite na agbụrụ gị ga-apụta gị sozie na-akpọzi gị n'iwu onye ajọ mmadụ n'oge nwa kpatara ha ji adachi gị asị mana ndị nwe nke bụ eziokwu na ịnwara ogo gị ọnya bụ nsogbu a na-ekwu maka ya mana ana m achọ ịgwa gị na ndị nna nna anyị ha nwara ogo ha ma oge ochie nke ala anyị ka ọtụtụ n'ime ha bikwara ezigbo ndụ mana mmadụ na-agwa gị isi na ndị nna nna gị abụghị mmadụ na ha bụ ndị ajọ mmadụ mana ịhapụ chi ndị nna nna gị ha na-akpọ okwu ndị nna nna ndị ọzọ na-akpọ ha ndị sent mana ndị nna nna nke ịkpọrọ ha ajọ mmadụ ana m asị nwanne m na-achịta azụ ma chigharịkwa ọgwụ chi nke ala nna gị chi nke a na-anapụta onye nọ na mba ọ ga-emere gị ya o mere m ya ọnya ka anyị wee kwelu ma kwesị ike na-asị m n'ụbọchị taa ụdị chiri nke a nke ndị nna nna ya nke ndị Igbo ochie mere ụdị a afụdo m ụdị chi ya mbụ ọnya ka anyị wee sị na ụdị chiri eke ma afụdo m onye mbụ ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo a sị ka ndọbiri ya etu a egwu ị nụrụ onye ya bụ egwu belong to the Ugochi ọdịnala temple egwu a bụ egwu ma si na ngalaba na-afụ maka evangelization ị mara ka anyị si kwado yes maka ndị ọpụta bụ izi ha na-afụ m na soshal midia afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi oraifite afọ ọzọ mechiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi ọdịnala temple anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer actually my mission is to help people live better life n'ụbọchị taa n'oge awa nke eziokwu nkụzi nji wee bịa maka ya bụ why you should be at peace with your ancestors ya na nne na nna mụrụ gị agba nke abụọ yesterday ọ bụrụ na iwe ọchịbọrọ nke anyị kụzi yesterday were ọsọ were ije watch ya is a life changing topic I can tell you
enwere ndị a ga-esi na ya bụ nkụzi wee taa bụ for life. Yes, n'ụbọchị tata ihe nchọ ka nkọwalụ gị bụ enugo topic anyị ji bịa, mana gee ntị na ọkwa dị mkpa. Ndị niile sonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee, eji m n'aka na ha niile nwetachago ihe onyonyo etu anyị si wee kpalite ya bụ ekpere na temple yesterday. Ụbọchị anyị ga-achịkọta ya ga-abụ 19, ha ga-enwetakwa ihe onyonyo ọzọ gbasalụ etu aja dị iche iche anyị ga-achụ n'ihu mmụọ dị iche iche na temple. Anyị ga-achụ aja dị iche iche, aja ihe mme dị iche iche, chụkwazi aja ebulu wee mee saraka n'ihu mmụọ nọgasị na temple. Ụbọchị ọbụla tatakwa ejego m jee gụọ ọfọ chụọ aja n'isi ndị niile sonye na ya bụ aja. Etu a ka m ga na-esi na-eme ya everyday wee ruo na that 19th. A ga-enwe nke nchịkọta wee chụzie aja dị iche iche na saraka dị ya. Aja mbụ na aja ebuteghị. Ọ bụrụ na isonye wee na nke ọnwa, mana ị chọrọ iso na nke ọnwa na-abịa n'ọgbụ ọnwa June, ịchaatị m na WhatsApp, isendịalụ m ya 3 prayer request, mee donation token to the account number. Ịchaatịzie m na WhatsApp, agwa gị other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na iso na ndị chọrọ ịna-arụ na any television station, multi-choice or any cable televisions, local televisions, you want to be showing our movies in your channel, you chat me on WhatsApp. Ka m nwee ike wee nye gị ka mụ na agụpa maka ya. Our movies are unique because they are true life stories. Eche watch our movies, gaa na Ugochi tubelu movie productions. Ugochi tubelu movie productions. We can watch our movies on our channel. Then nke ọzọ nji wee bịa m chọrọ ịkọwalụ gị bụ ọ bụkwanụ na adị na-arụ n'any television station want to be start showing our movies, chat me on WhatsApp. Then nke ọzọ akwụkwọ ọzọ dị mkpa bụ ọ bụrụ na na-eso na ndị kụrụ mmụọ dị na temple mba ihe ji na nchekwa. Yes, ịchọ ka adị adị WhatsApp group, chat me on WhatsApp ka iwe nwee ike dị updated ihe gbasara annual festival anyị na-eme nke ya abịa na September 16 annual festival ka ọ bụ nke dị sie ya ukwu m, maka na anyị nwere some celebrities ga-anọ live dịka Chinaza Adigbo ga-anị ọ ga-eredizukwu ebe otu maka the temple. Then ọ ga-eredi akwazi all her musics na ya. Enwekwara other ones, other ọdịnala lovers like Ugommiri Eze Nwaanyị etikwa egwu ụbọchị awa. Then enwekwaziri ndị ọzọ gasị ma comedians ndị ga-anụ ụbọchị awa live. Is a huge great day ka ọ ga-abụ n'ụbọchị awa. Then ka anyị bezie na nkụzi anyị dị maka ịbịa. Nkụzi anyị taa ga-adị very brief, mana ike ntị I can tell you is a life changing one. Ihe chọrọ ịkọwalụ gị na ya bụ one bụ na dịka the topic is wee dị, why you must be at peace with your ancestors. Let me tell you, ndị ma nkụzi mmadụ nna like ihe ọmụmatụ. Ihe nji ama atụ bụ ichefu ihe m kwuru, icheta ihe mma na atụ ka m maalụ gị atụ, ka m weregoro ndị ụka ọbịa wee maalụ gị atụ. The Israelites, they will never joke with their ancestors. They will always proud themselves. Na anyị bụ ụmụ Abraham. Ịghọtago? They will always proud themselves na anyị bụ ụmụ Abraham. And they will always ask in n'aha kpọkuo chi nke ndị nna nna ha. They don't joke with it. Also anyị bụ ndị Afrịka ndị eriri eri bụ ndị abụ mmadụ nọkọta ịma ọnụ onye kpọọ ọbụ ya mkpọkọrọ agbata obi were kpaa ahịhịa. Ha ga na-anọ wee na-akpọ Chineke nke Shedrak, Mishak and Abednego. Believe in me, Chineke Shedrak, Mishak and Abednego bụ chi nke ndị nna nna ha. Ọ bụrụ chi nke Shedrak, Mishak and Abednego did not meet Jesus. Ị ghọtara ya? So chi Shedrak, Mishak and Abednego felu chi nke dị ndụ, Chinechukwu okike nke kere elu ka ha. Ị ghọtara ya? Then ha ga na-akpọku chi nke ahụ. Mana gị nwa bụ onye eriri eri, onye Afrịka, ị nwere ike ịlụta kpọkuo chi nke ndị nna nna gị ha felu because need demonize go your ancestors. Kpọọ ha na ha bụ ndị eriri eri, ọ bụ eziokwu na ha bụ demons. Onye akpatara n'ime enweghị ike celebrate ha, ị nwere ike ịlụta ha. I can tell you no nwere some of our ancestors bi n'ezigbo ndụ. You cannot tell me Igbos enwego proof the Igbos have lived up to 4,000 to 6,000 years
Are you telling me that your ancestors from your mother's side, from your father's side, none of them live a good life? Is it what they are telling me? Ichefu ndị nna nna gị ha ka mmakwanụ ga-atụ ọzọ. O nwere ebe a kọwara na Jizọs ndị ụka ọbịa ebe ọ na-agagharị mmadụ wee kpọọ ya Jesu nwa David. So they make reference to their fathers more. Gị nwa na onwe gị, can you make reference to your fathers? Because David have been lived long in BC before Jesus. So David has been an ancestor to Jesus, if you can trace his root to David. But ndị mmadụ can make reference to them, their ancestors. But to go on, I can tell you all the very difficult in what a family get na baha, and we killing in them with the name of their ancestors to the 5th generation. 5th generation on Kobosia. 5th generation on Kewani came less than 300 years ago. But I can tell you some families cannot name them. In my head, but they can proudly name St. Anthony, St. Anthony of Padua. They can name St. Francis of Assisi. They can name some Padre Pio, or is an Italian man. They can name St. Paul of Tarsus. They can name St. Teresa of Avila. They can name Padre Pio. There are many. People can name them offhand, but their ancestors, no. Then what I'm telling you is that here they see that career. Your ancestors is they have your blood runs in them, their blood runs in you. So they have some certain things in common. And when the reason why you were born in the family, it doesn't happen by accident. So I can tell you now, if you start today to celebrate them, then we will soon get to the platform. Because without you, I'm oraifite. All my ancestors in the platform will name that identity. I'm a Kanagan on Enu, and well, then Nanaga, the Pagodonia Banka, Sade Notam Magan, Notam Magan, Don Tartino, Amotagi. So you have to reference them. I can tell you. Obo Nambe in a batata, in a bamboo called the Rezo Nogam or Quezioku. Obo de Basiamba, and nobody remembered you. As in nobody remember you. I can tell you in the next 100, 200 years, ancestor. Their fathers, who must have labored for them. I can tell you, nobody will remember you too. Then he doesn't check before I met you. If you don't respect your parents, believe in me, you will not receive blessings from your ancestors because they are the representative of your ancestors. You understand? Your ancestors, you cannot say you love your ancestors without loving your parents. There so many ways, even if when your parents are going astray. I can tell you. They have been there caring for you, providing food, providing your needs. So if you don't respect them, believe in me, and no pastor, no dibia will reverse it, no spiritualist will reverse it. If they have placed curse on you, will also will your hambalo. I want to call you a kurusina. Now what a clean acquiring you would have way. I can't remember about the Bible now, but all the year. So I can tell you some of the challenges you are running from pillar to post today is as a result of curse and the bitterness. Iwe pasunne na nna gị. Ancient books ga pasukwa na nna gị iwe. Ịghọtara ya? So some of the things I na-ata afọ na o nwere ụfọdụ n'ime ụlọ ndị na-ege m ntị na nne na nna gị etigo akara na sị na nwa m na ọ adịrị gị mma na ihe imere na ụmụ oge eme gị. Mụọ amụ na nkịtị na just like that. Ị mara na ihe o kwuru bụ cause go place. Ị mara na ihe abụ ụchụ enwere idea. Enwere ike na-asị na mmadụ na-eme gị mana I can tell you na some of these things bụ ancestral cause a na-ekwu okwu ụfọdụ ike bụ nke iwe ịkpasu nne na nna gị. Gaa tata were ọsọ were ije. Nne na nna gị ọ bụrụ na ka mmakwa atụ ọzọ ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ọ bụrụ na ị chọrọ ịgwa gọvanọ okwu
n'inwe privilege to come to governor of a state. Onwere nke o mere adịrọ mma. Do you correct him by insulting him the more? Will you do that? No. The answer is no. Then why must you insult your parents in that manner? Ime ihere n'ihu ndị mmadụ. Ịmụrụ na ọ bụgoro na nne na nna gị nwere ka ha si meta asọrọ m na onwere nne na nna ụfọdụ na-abụ ha kabazie nka ha na-eme ka ụmụazị. I agree. O nwere nne na nna adịghị eme ọfụma. I agree. Ma ihe na-achọ ịkọwara gị bụ na etu isi kwanyere nne na nna gị ugwu ka ụmụ nke gị ga-esi kwanyere ugwu. Ọ bụrụ na nna gị ma ọ bụ nne gị mejọọ, kpọọ ya n'oge gịnị ya nọ. Gịnị ya rizin ya ọfụma. Gotara ihe na obi na-adị ya mma. Ụfọdụ nne na nna ụlọ wụ atọp si ụfọdụ n'ime ya dị stressed up. Ịghọtago? Ụfọdụ n'ime ha nwere ịmara ihe ọ pasịrị through. That your father ị na-afụ na anyị na-eme underrate was a one kind handsome guy. Ndị mmadụ na-anwụ then before nne gị wee nụtụ ya. So o nwere ike ịmara ihe ọ pasịrị through in life meziri o ji na-aṅụ mmanya. Did you care to find out what led to that condition? Do you? Imago had breaks so face in life, even with your mom and the rest of them. Do you know disappointments in life? Here now when you keep go to so only king will call you as in by the side. Marry who needed. Have you ever approached your father or your mother? Joy a who needed. Make over the amma. You make over the amma. I can tell you no over to one. O ji kwechiri na some certain decision you take na ya mara support ya. Enwere ike ịchọrọ take your partner. Your parents were reason how you say no. Have you changed format? Kọwara reason why the person you were the best person. After all, onwere ike ifu ihe ma afọ efere ya ma afọ in next 10 years. Enwere ike ihe na amacha na onwere ike ọ bụrụ infatuation. Maybe with time we man ya reason no nyere ụba. You got ya? So ya na-achị kọwara gị bụ nne na nna nwere ka esi eme ha approach. Mee ha approach na ha bụ chukwu gị. Ịghọtara ihe na-ekwu? Etu ahụ ị nwere ike open confrontation with your governor bụ mmadụ nkịtị abụrọdụ chukwu gị. Mana nne na nna ya na-akparị ha. I can tell you, we're also when you get reconcile with your parents when they're still alive. I can tell you, ọ bụrụ na ha pass ya on, ọ ga-adịrị more difficult. O nwere ike warrant dị ga-eje kwata na grave ya. But I can tell you, as a spiritualist at that time, it will take you more. Mana ọ bụrụ na ị reconcile ya taa ị na-anụ olu akpọchi n'obi. Maka na today, o sita dị mma ọ dịbara gboo, let them bless you. Ka ha kwubi okwu ọma n'isi gị. Emechara wee were onwe mmadụ wee gwa gị sị gị na when my late father was alive, ọ bụrụ ka wee tụọ, you can go and verify. I happen to be the favorite child. Reason being na I'm a person to be quiet from child. I bụrụ m onye na-ewetara issues and most of the times I normally bịa mara ihe ọ chọrọ. Ịghọtara ya? Even mgbe ọ na-aya ahụ, I was like telling people na ya chọrọ ịfụ ya si je kpọtara ya nwa. Ịghọtara? I remember na nsi Abuja by visit here once before my father passed on. So here na chikowa bụ, or is it my mom? I don't joke with her. You understand? So here na chikowa lagi bụ na e nwere ike na ama ebe blessing gị si abịa. Mara ihe na-ebutere gị obstacle. Mee ka ba arụfụ niile emeta ya parents mma. Maka na your parents, once they are happy, I can tell you for fact, your ancestors are happy with you. Ka nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a, send them message na WhatsApp 0805 78 37672. Ma ọ bụ na ịchọ ka anyị gbala gị afa mmiri emi, send them message na WhatsApp. In the next video, metụ aka na share button. I can tell you this message will save lives. I akụziri part 1 ya yesterday, tata ọ part 2 anyị na-achịkọta ya. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị niile nọ under the influence of my voice all over the world. Ebe ọ bụla ị nọ wee na-anụ nkụzi a, a sị nke ọma ka mere gị. Agbọ gọọmenti dị sọ powers, mmụọ onye na-eri oke na tata bụ nkwọ. Na-asị onye ọbụla na-asị ka o mee anyị na ya karịrị anyị, unu mebe onye ahụ ụnụ karịrị ya. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazienụ n'ọfọ.